ụmụnne m ndị Igbo ekene m unu. Igbo rienụ, Igbo nwanụ, Igbo kachanụ. Igbo mụrụ nze m ọzọ kwuru okwu si na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ, anụ alụ anwụ erie na ndo. Ndị Igbo anaghị agwọ ọgwụ ka ha wee kpata ego. Asị gịnị? Ndị Igbo anaghị ekpe ekpere ka ha wee nweta ego. Ihe ndị Igbo na-eme gịnị bụ agbammbọ. Nwanne m ga-egbawa mbọ this year, jee gbawa mbọ. Hapụ ijezi mountain to mountain, hapụ ijezi dibịa to dibịa in the name of ka agwọrọ gị Igbopu, ka agwọrọ gị Awere, ka agwọrọ gị udu akọ mmiri, ka agwọrọ gị agbara aba aka, ka agwọrọ gị demospe. Onye ọbụla na-agba mbọ kachi na-ebu n'elu. Gbasiwe mbọ ike, hapụ ijezi mountain to mountain ka ị wee kpata ego. N'aka nke abụọ, ọ bụrụ na o nwere ihe ị na-eme aka siri gị ike, na ihe eji wee mara ndị Igbo bụ ịkwa nka na ụzụ, ịzụ ahịa, ikekwu ọ bụ na biznes gị na ọ dịgo well established, ọ dịgo well expanded, then ihe ị ga-eme dowere mbụ, kpọrọ ụmụ gị tinye na biznes gị ka ha na-enedu anya. Ịnọ dịka nna maọbụ dịka nne, hapụrụ ụmụ gị biznes ka ha ji aka ha na-etend kọstọma. O nwere ụmụ gị ga-enwe interest in that business, na-abụziri ihe ọbụla esi mba ka ha bụzọ gụchaa akwụkwọ tupu ha wee bịawa na biznes. Ikpe mara onye eziokwu aka azụ dị ya, ọkwụ nke gị na-efu. Ọ bụrụ na ụmụ gị ana holiday, kpọrọ ha gawa na ya shade, ya shop ebe ị na-azụ ahịa, ka ha mata na a na-ata afụfụ tupu edie, ka ha mata na ego ụgwọ akwụkwọ ahụ ị na-akwụrụ ha n'ọkwụ ebe a ka esi were weta ya bụ ihe, ka ha gbaa mbọ nke onwe ha n'aka gị nwa. Ọnya kpụ na okpo ofufe ekpo ha, ha mata na a na-ata afụ tupu akpata ya bụ ego. Ihe m na-agwa gị, a lot of people nwere ike they can buy this idea. Ọnya kpatara ọ ga-abụ achọ dike na ngwuru afro dike, ezinụlọ abụọ ọchịchị. Ị ga-afụ many people kparụ ericha today, onwe ha nwa ha continue ebe ha kwụsịrị as a result of gịnị? Na ha etinyere nwa ha n'ihe a na-eme ebe ha na-agba mbọ. Ị ga-afụ a lot of ọgaranya today, ha enwe many companies, ha enwe many industry, mana ọ bụrụ na achọ dike na ngwuru afro dike, ezinụlọ ha abụọ ọchịchị, arịrị egbuola m ndị dị otu a. Ọ ya bụ ịfụzie nwa ha like this, akụnụba ha niile ha nwere, ụmụ ha na-erechasị ya one by one. Kọmpi m ha eme gịnị? Efodue. Ihe nji agwa gị ihe bụ na ahọ 2026 a, plan yourself well, plan your family well. Tinye ụmụ gị n'ihe ị na-eme ka ha nwee ike ipik ebe ị kwụsịrị. Ọnya kpatara eji aba ọgaranya eriche. A na-akụ ọgaranya na ezinụlọ ọbụla, mana o dipendị ka isi were mee gịnị hazi ya bụ ihe. Ndị be anyị sị na atụala ọmarụ mana atụala ofeke. Ịghọtara ihe omiri, tụpụrụ nkịta ọkpụkpụ ma hapụrụ na n'ọgụ ndị mmụọ. Igbo bụ Igbo, asị m ka a gaba anụ mbọ. Ndewo.